Ahịrịokwu. Ahịrịokwu. Gịnị bụ ahịrịokwu n'asụsụ Igbo? N'asụsụ Bekee. Gịnị bụ ahịrịokwu n'asụsụ Bekee? Ahịrịokwu bụ sentence n'asụsụ Bekee. Ahịrịokwu ọbụla ga-enwerịrị usoro mkpụrụ okwu mebere ya ka o wee nwee nghọta zuru oke. Ahịrịokwu ọbụla nwere ụdị ya, mana tupu anyị eleba anya n'ụdịrị ahịrịokwu, kedu mkpụrụ okwu ị ga-eji mepụta ahịrịokwu? Ọbụna dịka m kpọpụtara mkpụrụ okwu dịka bịa. Ada bịara ụnyaahụ. Ahịrịokwu a bụ mkpụrụ okwu ịtọ mebere ya. Ada bịara ụnyaahụ. Obi riri osikapa. Mkpụrụ okwu ịtọ mebere ya. Ahịrịokwu ọbụla nwere ụdị ya, mana ọ bụ mkpụrụ okwu ga-emebere ya. Mkpụrụ okwu ga-emebe ahịrịokwu ga-esitekwa n'ụdị ahịrịokwu ị chọrọ ime ga-abụ ụdịrị mkpụrụ okwu ga-emebe ya. Soro m na-aga n'iru ka anyị leba anya n'ụdịrị ahịrịokwu.